Ndewo, aha m bụ Ijeọma Akụbue, onye na-ewetara gị nkụzi Igbo. Anyị ga-eme relative pronouns taa. These are pronouns that refer to nouns already mentioned in the sentence. Example, who, whom, whose. To say this in Igbo is onye, onye. Okay? Example, the one who came, onye bịara. The one who came. So a complete sentence might be something like, Ada is the one who came yesterday. So the who is referring to Ada. Ada bụ onye bịara ụnyaahụ. Ada bụ onye bịara ụnyaahụ. Ada is the one who came yesterday. I have not written the full sentence, but you understand, hopefully. Okay? Inwe ajụjụ, biko jụọ m na comments. Say it in a plural way. Onye becomes ndi. Onye is ndi in plural. So who, whom, or whose, more than one person, ndi. Example, Ada and Obi are the ones who came yesterday. Ada na Obi bụ ndị bịara ụnyaahụ. So the ones who came, ndị bịara. The ones who came, ndị bịara. Ada na Obi bụ ndị bịara ụnyaahụ. Whoever or whomever in Igbo is onye ọbụla. Whoever wants, onye ọbụla chọrọ. Whoever, onye ọbụla. Say it the plural form, ndị ọbụla. Onye ọbụla becomes ndị ọbụla in plural. So whoever wants is now ndị ọbụla chọrọ. Ndị ọbụla chọrọ. Which is nke. Nke. This is the bag which I gave him. Nke a bụ akpa nke m nyere ya. So that nke in the middle is referring to the akpa, which is the noun. Nke a bụ akpa nke m nyere ya. Whichever, nke ọbụla. Whichever, nke ọbụla. Whichever you want, nke ọbụla ị chọrọ. Plural for whichever, ndị ọbụla. Ndị ọbụla. Ndị ọbụla. So ndị ọbụla ị chọrọ, whichever you want. I forgot to write an example for which. Can we go back to which? Nke. That was singular. So plural would be ndị too. So example, these are the bags which I gave him will be ndị a bụ akpa ndị m nyere ya. So nke becomes ndị for plural. Nke becomes ndị for plural as well. Okay, these are the bags which I gave him. Ndị a bụ akpa ndị m nyere ya. Daalụ o, na-asụkwa Igbo o. To join the online Igbo lessons that I give, visit igbostudy.com/group-coaching and join us in the bootcamp. Okay? Ngwanụ ka ọ dị o, na-asụkwa Igbo.